Okay. Nwa m. O nwere ndị na-asị na ibu anyị danda. Ke ka ya bụ danda, mama abụbụ mmadụ anụ a na-akpọ danda, ke ka onye bụ anụ danda na-adịdị? Ọ dị mma. Daalụ. Ee, abụdụ sọ danda ka ka onye afụ nọ. Ee, ma na onwe mgbe agha olu mmadụ asị na ya afụ nọkwa nchi. Eziokwu. Nkwa mgbe olu ndị mmadụ asị na afụ nọkwa ngwere. Eziokwu. Ọ na ha ihe ihe na-eji nwayọọ nwayọọ naanị ị na-anya onye kwuru okwu ịfụ na onye abụrụ nwatakịrị nke otu ahụ, Eziokwu. mana ọ sị na afụ nọkwa danda. Ọ gbadịla ife danda bụ. Ị ga-amazi otu aka ihe ịnwụ ka ekirikiri ihe a si ana nwayọọ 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 nwe nke olu ụfọdụ asị na afụ ka osi ụkwa. Ụfọdụ ụmụaka na-eto kịta nọ nso afụ na abụba ji. Ha ma na ha na-eri ji. Fa afụ na abụba ji ebe akọ ji puru epu n'ime ọfịa. Eziokwu. Ee, danda bụ, ọ sị na afụ na anụ a na-akpọ danda. Danda bụ arụrụ. Arụrụ. Ọ bụrụ anụ. Ee, anụ bụ ihe nji ụkwụ ịnọ aga. Eziokwu. Mana danda bụ